Ọ̀rọ̀nẹ́sẹ̀ mmanụ nke echiri ya zelụ Achi discussion Chibuko Obiorah aka na-eme mgbakọ na-atọ n'ebirele nye ụtọ anyị bịara tata maka nwoke gbara mba ito ezigbo nwanne ya nwoke rapụla ya na mmụọ Chukwu ma nke bụ mbọ ndị ọzọ na-eso gị n'azụ eleba alụsị ndị gwule m dịka ọ na-egbu ụlọ ka etele gbara ụlọ ekwu ya na anụdo n'ọnwụ ọnwụ igbo nna m ebe a nọ nya anyị ọtọ na olugbo ụlọ ọma ka akwala bara ụlọ ugwu ikpeazụ ọma mmejọ olu igbo anaka ị na-akpala nye nkwu ịgwara m na chikela agwụ na-ebunye agwụ natara abịa abịagotata maka bara ọlụ nwoke elega onye bụ mmanya dị ọkụ ọnụ bara ndị vaanyị ka akwala ugwu ya I know in the Hamota de Mazo, never like I go believe. Timber, Hamota de Mazo, never like one year. Work a leg on you, but parola na hago mo mana ndine bokwenu unundo mula wakele gonye batamwa ai taka mula wakele gonye batamwa parola lege bu mwadi okono wane bagele na hago mo alele kale hadika manye karuna mmo wagelege bondeja enwale banwele biri wane bagelege nwaka parola nago mmo manye kana mmo parola wamwele gonya batamwa odogujele mba wagelege na waloboro ibontego Wambelega na gomo Odoguna India Parolo Anavago Doga la wana malegi wama bata Odoga la bumbu Kukwana odori bumbu Odoga la wanya Odoga la wanya Odoga la bumbu wambelega wanya Batamwa odoga la wane bagelege na awa Obomo bela dike mu na bona mu ajana igwe na mu ya kunu wane Magana obu waka totalia Manye kanuna mmo Odoga la wamwelege wama bata odoga la Wane bagelege udogala Udogala lege de lagu webe zinawa Udogala gwatana bochuna lolo Udogala Wana nuonwe Wana bele bachonye wegu Onwelo huwali chedebige wabu walem Chedebige wabu wana nati adoregu Anumana ninetele gwa nasi gwa wane Wakele gonya batamwa Anumana ena wakabu Eke mezerwa Oronde wane bumwade okono Wazu wa muna wakabu Nana kulo nawe Nalala kango di kaharu Manae kanu wane Aina siba vika mego buruburu juru hoyi Ose ulo na wamelega na wakonye bwa patonyeza Naka uche uso wunye ju hoyi
wekele ga na-agọ mmobili obi parolele gị keribe ya mmeru parolele gị keribe ya mmeru anyị oklebe emu izu weke na mele ga na-agọ mmụọ aneba machekara na mmanwe anya paroneba na bụ mmanya dị ọkụ ọnụ nwanne gbagede gị keribe ọ bụ machekara na chọrọbe nwanne ya parolele ga na-agọ mmụọ aneba ya mụna bụ anya cha bụ ọgbọ parol nwanne m ọkụlọbe adị ahụ aneba ya ma ọkụlọbe ka olu dị nnukwu ahụ ịjọ mpere ahịa ịgbanụ ga-ele gị bụ nya tọtasịlịba emego bụ nwa mgbe ele gị nwa mma agbata nwanne bara ịgbanụ ga-etolositarịla mma gbanụ ga-ele gị etolositarịla mma hụ ose ele gị cheli ma ochela ọ ga-azakpa osa mara ebezi na hawa ose lege bonya tolo barole lege na wonna na wonna ma barola na go mo barole mezoka ulo mo na nwekele ge na nwekele esi onwu mo na ji nwekele siro honwu onye bo nwa mata mwa ahunu do mo na nwekele ge onye bo mata mwa ho weka na-agọ mmụọ egwu ka nja agwa emute isokwu barola na-agọ mmụọ anyị nala onye ji anya ohungwu ala ileba mute ka isi barọlụ na n'ụlọ ugwu nga ha ileba mute ka barọlụ na n'ụlọ n'isi anyị na tụrụ n'isi anyị leba mute emenye ego na barola na n'ugwu aneba ise ya tozi n'ezi barola na lugo uno oklabia na anwakala oklabia na move mekela na masa emembale oklabia ndara maba na wanwaka ulana na mona wanwaka udogala keneliba dogale legese kanke na nuna zimuke no club na monino ndi macha e mambo bilonoge ndi nyeli aka no nwa dogale legene kana maru nino ibo na husa ndi bala mbo wakeji na lunu na lonwe bagale legese ka kero fobe dika mote isokwu odo kala gwalenya ofobe mote isokwu odo kala mpu bwa melege nwa mu abata asimu keno fobe dika mote mina na ba wanya ka bana osina mabanye mbekwenye nnukwu na n'onwe anyị na-nwekele gị onye bụ ọgbọ nwoke so n'ofu obi anyị ofu obi nọrọ maọbụ na agwagwa nweke anyị bụ ofu obi nọrọ maọbụ na agbagwa parọlụ ruo n'echi ofu obi mụta na chọ na nwanne m atọ parolele gị onye bụ agbata mụa aye barolele ga na agọ mmụọ nweko nna mele ga na agọ mmụọ barole wa ne keriba ke mesero anyị dike chijele go igwe barola na agọ mmụọ ande ba hanya nya bo ze ga ọmọra bulu nna mele ge de la ku we bezna wa lego nyi bo dike wazna wa
na nwegele gị ka nọkwa anya ụmụnneke mezi ka nọkwa anya na nuwe na nuzuwo nuwe ogumo kanja akwa paro weko iru ahi wekele gonye pambata mwa unundo muna wekele gonye pambata mwa anya torba ines mana weka na lugo anyi bezo ika anya berka kwa kuonya wala mabu na dodo egu dogele gesega kana maru nina ne balembo no onwe kemezia ne balembo no onwe kemezia kwani bikemala hai anje kenego unu kwamwele gonye babata udogala kelele una na lonwe udogala na malegi de lawa udogala dogila sere lawa bezinawa udogala kwata no botuna olu na nunwe na bo udogala kelele mo balla mo obale ma kwalo bo ye muje sowu ale ma gwala bụ onye mụje isi egwu ndị gbali nnukwu mbọ ale ma gwala bụ onye mụje isi egwu eze dibịa mwe na ahụhụ agwala mpa ma bụ onye na n'ọnụ egwu amụta abalị m dike jele mba odogo na india club adahu obale magwalo club adahu wa magwalo na check nego gi negwu ndi yala kala nwa basi na mbelu na igwe na te agulele egwe wa solu kwa parolo onyiru ahe this time was na hoba achonye we wana ne wodo ne gbe parole le ga na go mo manye jala go mo anye kanu we ko ro we kele ge na ye lo zoro gi tatale parole le ge na nde guji de be bido no ge wane bagale gi wa ke mezo hiro aye muchana to wanga hajo barolo ero ahe obobe ndara mo bena to sige ka barolo ero ahe anema honwa mareze ayo chere bige nwabu walem ayo mebige nwabu wane barolo anago mobilo barolo lega na wago wane bagale ga ngurugo hon Ruana manotona kwidra ulau ola de mane bonya bo mauna yaka uderi ka wala di mare mo sana kwawa obo mo bi odi we ka mutele wande yegu ka borola na hago mo o va jele pot ka wa butozu anya mo bera dike mo sa boka motive Chibuko Obiorah ibodo mbagwe unwale de bale woye moje do underi ka wala ona de bane se baba mbaka barolo na luona ka barolo le gi keni baba ka barolo le gi na luona magane sa yana toronis on wale bezina wa dimani woye moje wange bo mauna yaka wana barolo wange bo mauna yaka gena wekele ge gwago noro no wekela se
Abara le gonye babatamu. Kweta ejenya kwaho. Kongwe bodo kongwo na lu. Abono kongwe bode. Akongwe bodo kongwo. Kongwe na lemu chebeze na hawa. Abara la na gomo. Abono kongwe bode. Wano nye gulo kongwe rahi. Wano ye gulo kongwe rahi. Abona ade woye mu jesu mundike wazunawa. Imala borele ga na go mo. We ko rahi. Wazwana ena wakabo. Parol banguro hon. Ona na nuwe. Akale gonye babatamu. Agu walem. Agwele gide na gwe bezinawa. Onya kele gi nwa gbatamu. Onya jakamu. Onya kala chikala gu na gu. Onya kala gwa na tarane. Agwele gide ka wazinawa. Wani bagale gide la gwa na parola na go mbo. Parolo tala na wonna to na wonna. Akale gidika waznawa onyada kamwa. Yakale gonye babatamwa. Onyaka watana botuna olo. Ona nuonwe. Yala mwa. Ona tolo kamota baigwa. Oba le mwa lo kamota baigwa. Oba le mwa lo na bo mwewu. Wale na de no hoba ajewe egu. Achena na mama wanya. Ane macheri bendoja. Jala mama. Kamongwe. Akati mobelebe. Jikana moche woba. Unundo mule jikana moche woba. Marola na go mo. Gene gbago bo. Gene agba gele gi na mo kunu to n'oge. Diko yo wele gi gbanugo. Gba agode na bezi na awa. Jika na mo che nwa. Na n'onwe. Na gba na mo che nwa ejika. Na chebele ko ogwa ozu na baro na bago. Egwu nja agwo nyiru ahi, egwu baro ogu. Weke rahe, weke mesilike bo, weke mesina moblu. Waka no nwa enwe na ada mo. Dika mutazi nwa, anye na mo. Abrolu kanu bani. Ane ba ibanya karo wetesi. Abrolu na go mo. Ode mo ko na lo. Manye kanu na mo. Odo na kwidos. Abrolu kemu na asu. Na-akpọ Chibuko Chinwoba. Na-akpọ Chibuko Chinwoba. Ọkụlọbịa dị ahụ. Juwo bụ ụzọ. Nwa Chinwoba. Juwo bụ ụzọ. Chibuko Chinwoba. Chibuko ada na Chinwoba. Chibuko ada na Chinwoba. Chibuko ada na Chinwoba. Landlord no hobo ajewe egwu. Chibuko wana mo Chinwoba no hobo ajewe egwu. Wekele ga na go mo. Ogunu se ka chibagwe. Na ya gulu weke egwu. Mmadi okonu. Baronde bana na go mo. Chibuko agwotani no bu tunnel olu. Aya wo loju anya. Yala kuma uni egwu. Olu kamunasu. De ganga wana bile bule gwe omumelo wome anale monye janya de boso ke bugebu ne kwa uda na gwenye na uno ane ba uda na horri gwenyi simyo no ge bu na kwa de boso ke bu ne kwa
the most nova me burgo wen weke le ga burgo hon na no no morole le ga na go mo ndi jelemba na majele ka batogo ibu ende ganga ayola ba mo je butele meku alusoni udem wakalusi boje joburu alusi bol mo mes alusi mo lo baka o wake bobonga yelo ba mo je butele meku guru ka chibuwe na tena na mwe anya udogele lego de goma udogala mbu wale mwasi kolu mutaba chinara udogala lego pala maru ndo muna wakaje mata mabu woke gumuna wakaje waita noge orola na go mo wakara ge bangwana ba mo barolo ne rage bangwana za mobilobi barolo lege barolo lage bana mo egumo nyaka muna ro eje mata mabu woke guo nyaka muna ro eje mo mana egu munye ka muna chimuji dipona ma ana le monye je ana tali juru ande ba no gwarre mare jinego wa chome unu na no egu na te ber ko mai woni ile na tina ko nyiru ba we ko ra he parole le ga na go mo egu mo ka je bia ko mo je na mo bele ka ngo ngo los we ke le ga na go mo le ga Odibo chidakwa ndi no fobi mute iso parol anamago mare bezna na mageva yamare wareka wegelu uno odinaibu dogala kenelu wamwele gonye baba tampodo kala dogale gena kana maro nena ne bali no utambo we kana lugo no dogale kele go dogala no ba chonye we wa mwele go dogala na no no ego na te bali koma bele ana le monye jenya kaburu kemunazo I know sina elike me go buruburu juru hoyi Paralo wamele ga na go mo Parole le ga nguru go hon Oro ayawa ju na tena na mo Abulo kamunas le ga nga Ona na no no egu Yala mo Kwa mwegu I know, Manala, Sama, Meti, Yagumuchi. But I like an ago mobile, Madia Cono. Work a legonia, Batamua, work at the Moconago Mo, or all I will go home. I will lose you, Anna. Jalapmo, catch me, baby. Never top, I hope I Sunday. Sonda wobe mute hiso Bichopa wobe mute jeli mochelo kaza by Sunday Sunday una agwa zinawa na borola na gomo Bichopa wobe mute hiso Sunday Aka ulo go melidi gwe Sonda woba Sunday dike mute hiso Bichopa woba Sunday klebe mute hiso Sunday solo club and then I saw a club at down. I am the gang, I said, well, come believe. And my mama said, they go, woke up Moji Joburu. I know what I want than they were. What another boss, Rogalam, Rogalam, one way leg in the lago webbers an hour. If you come on with Yellow much and I know if you come when I'm much on so.
jelaba mochara n'ụlọ egwu anyị ike mehụna na mochara nzọ na nke nwe nwute ka na nke nwe asaka anyị na n'ụlọ egwu oke mkpụrụ obi a na-agụ mmọnwụ ọrụ lele gị bụ mmanya dị oke ọnụ nwanne gbagala gị karịa ọbụ akarịgo dị egwu gaa nrụ nwa kele gị onye bụ gbata mma na cheka nọ na mmanwụ anya jala mmanwụ gburu ka ndore egwu igburu ka ndore egwu onye ka nwa mụdọmụdọ bụ okechu na-akpọ ya ka dobo okechu nudo mụ na mkpagide odomụdọm okechu onye kachu ngwa alịwa mụdọm emele mụ na kpampele gị onye kachu onye ka domụdọm okechu n'obu mụrịbugogolo igbe anya egwu eji ime iyo iyo nwoke lege gbanya ji ime iyo iyo orolele gị so n'ofe obi mmụchi na ha ndị na-enejela anya gbara ọla na-agụ mmọbili obi onye kachu akpịkpa abezi n'ahụ onye ka domụdọm okechu akpụ awazi n'ahụ gbara ọla na-agụ ha n'mmọbili obi anyị bụrụ ochuwa anya dịdịbe ọgwụ enu ndị gbochidakwa n'ọba achị ewe egwu ga n'ọba alịma aka ọgba ọba alịma ọbịa na-eche egwu oji isogbu ndị gbalị mbọ na gbara ọla na-agụ ha na mmụọ ụdọ ga-elele gị kenegbali anyị isi ekene unu na n'ụlọ egwu gbara ọla na-agụ mmụọ mana ọba anyị na nwoke bụ ọgbọ ọba alịma aka ọgba ọba alịma ọbịa na-eche ọba alịma aka ọgba bụ ọba alịma ọbịa na-eche eko ba wonye mo ti so eko ba kwa na ya ta bo oba alam ba na to kwa na ya ta bo oba alam no kana chando cha ego aje mamma ego mo ke me ba je polo yamba oke ego aje jo puru jana ata na malam mahu ọba lè mẹ́kọ̀ ọba ọ̀gá tí mẹ́wẹ́ wẹ́gẹ́lẹ̀ gà náàgọ́ mọ́ gbàrọ́ ànáwàgọ́ wẹ́gẹ́lẹ̀ gà nwúrúgọ́ gbàrọ́ ànáwàgọ́ ẹ̀kọ́ mọ́ bẹ̀lẹ̀ ẹ̀chẹ́ àìkà nẹ́chẹ́ ndị ọcha nẹ́chẹ́ kàrọ̀ na mmanwụ anya ibe mmele ka ntị ekwu onye ọbụ gbàrọ́ lele gà mekela ahịa mgbe anyị na nwaanyị ita nwere ọba ya ja bụ ọgbọ wacha ebido nyawo bo akpulu kemunasu arudo muna igbanugo che wo ba ibone mu no ba bambole igbanugo che wo ba ibone mu no ba ho atabuzo bo me igbanugo che wo ba je na ma bia kwa ayro e ba mo ba na wa ita aze wa igbanugo che wo ba o ve me la ko walu nwara ko no ka ne gwa wata nwanarị bụ osi egube egwu edukamba onye okenye ọja na-aba na nye kara na mmanwụ ijela ọka chigbu oke egwu abụrụkemunasu anyị na-agba ụmụacha ite ego anyị kara na mmanwụ anyị na-abalịle ndị ọcha nwekele ga na-amahagọ mmụọhụ mọrọ lele ga na-agọ mmụọhụ mọrọ anwụrụ ụgọ nwanne gbagele ga na agọ mmụọ onye nọ na kwamụje ya anyị ka na-eche ndị ọcha apụlụkemunazụ na n'ọnụ egwu ọgwụ ngwa alụ ọkpọka nwere bụ nwa mmekpa mkpịsị ọcha onye eka onye ka okike ama mkpịsị ọcha onye ka chukwu okike ama mkpịsị ọcha onye ka chukwu odumodo ịma mkpịsị ọcha ebe ahụ na-acha ite nwa na-aja ite ka chimebe onye kachu na n'ọnụ egwu eji agwa gbara weko eru ahụ n'oge lego dịgo mma mkpu nwanne m lego dịgo mma ho ọ dị mma sị kolu mụta bụ gachi na arụ
ụdọgala ego mkpara m arụ